to get that way ba. Can I eat your four? I equal no men on Igbo. Yamere ego na heja twae. Oi he na yamere. We dogono gondo. Nka ya ga ha wan mole. Ya bụ na ego na ya twae. Yamere ai je meso mena n'ike ba. Ai kwere kwesi ike o. Ezo hegu ego chinchim. Ono geba neji kowara unu mu ihe digasa anya. Ona bo afọ na elu ebe ụfọdụ na agba ọsọ tigbo zogbe agaghị ajụ ese ihe mere na ọ naghị adịrị ha mma. Taa ka anyị ga na-ekwu ya n'ebe a mara ihe na-egbochi gị agaghị n'iru. Ụfọdụ uwe ike ọ bụla alụ ha megoro kemgbe ma ọ bụ nke nna ha mere ama ka a ga-esi mee ya. Ụfọdụ bụ ndị kọgoro oke ọnụ. Ụfọdụ bụ ndị abụgoro ọnụ n'ụzọ dị iche iche. Ụfọdụ bụ ndị iwe na-ewe ya bụ ndị mụrụ ha iwe na-enwe ha maka na ha dị enedo ha ya. Ụfọdụ kwa na bụ ndị na ndị okenye megoro ajị bugoro ọnụ maka gịnị ajị ha mere ha. Ụfọdụ bụ ndị mere ihe a na-asọ nsọ wee gbafuo chere na ha gbanarịrị na ha gbanago gbapụ na ewerezi ihe ga-eme ha. N'eziokwu na gboo ka ndị Igbo si eme ndị okenye si eme na-abụ ewere ihe gbagoju ha ya. Ha na-achọrọ dibịa eziokwu onye okenye ma eziokwu na-anaghị atụ asị jee yocha mara na ewe alụ ha mere ma ọ bụ nke ndị mụrụ ha mere ma ọ bụkwa na-ewe ka ndị ilo na-emegide ha na ọ bụ ihe ọjọọ dị iche iche si n'ezinụlọ ha nke na-eme ha na-amaghị. Ha jee jụta ese ewe ihe a na-agwagasị ha ha mee ya ha na-adị ogologo ndị ha na-agara ha siriri welele. Mana ugbu a ọ na-afịa alụ ịfụ ndị na-eje ajụ ese. Ụfọdụ bụ ndị na-eje ebe dị iche iche ha si na be dibịa nke a ha pụọ, ha si na be ụlọ ekpere nke a ha pụọ. Ụfọdụ ejegidego ụlọ ekpere ha bụ ịkọ ka ụlọ ekpere nke a si bido ọgwa gị na ha bụ ha bidoro ya. Ịkpọ ka nke ọzọ si bido ọ sị gị na maka onye nọ ebe a na ọkwa ha bidoro ya. Mana ihe na-ebe a na-ebere ya ọ maka na o jebe eme ihe o kwesịrị ime dịka onye omenala jeju esi ihe na-adọghachi azụ. Maka na ndị Igbo kwere kwesị ike na ime alụ n'obodo na ị ga-ata afụfụ ya. Hapụkwa ihe ndị ọzọ na-asị gị ime alụ bụrụ ya alụ ị ga-akwụ ụgwọ ị ga-ata afụfụ. Mana ka ndị Igbo ndị nna nna anyị ha chi agbanarị abụ ejeju esi amara ihe ha ga-eme wee yọọ mgbaghara dịka o kwesịrị a wee yọtuo i wee webezie onwe gị gabazie n'iru. Ọ na-abụ anyị na-ekwu maka omenala ọ na-ewe ndị mmadụ iwe. Ụfọdụ ka ọ na-ewe iwe ọ na-ewe gị iwe anyị ga-ahapụ omenala anyị wee mebe omenelu. Ụfọdụ kemgbe ụwa ha sọsọ akụkọ ha na-anụ ụba akụkọ omenala ndị bịara abịa. Anyị asịghị na nke ha adịghị mma mba ọ bụghị ihe anyị na-ekwu kama na nkụ nke ha kwesịrị inyere ha nri nke anyị enyere anyị nri. Ihe anyị na-ekwu bụ na ọ na-ewute anyị na nke a bịara abịa hapụrụ ihe a ga na-ekwu na-eji atị aka n'ebe ndị omenala ndị na-eme ka Chineke si kee ha mere na ha dịrị ogologo ndụ. Chineke ya amamihe ha hazie obodo ha obodo ha dị n'ụdị na gboo nwanne na nwanne na-ebi ka nwanne. Ndị mmadụ jiri ofe iko na-aṅụ mmiri. Ndị mmadụ na-eme agbata obi nwanne adịghị ya. Maka na ndị Igbo kwesịrị na ọbara onye bụ ọbara onye na nwanne onye bụ nwanne onye. Nke mere na ndị mmadụ bụ ndị Igbo ndị Chineke kere na-asọ alụ nsọ na-asọ ajọ ihe ọjọọ a na-asọ ajọ ihe nsọ nke ukwuu. Mana ugbu a n'ezie n'anya nwanne ndị a bịara abịa ọ bụ na ọ bụ ofu Chukwu ka anyị na-efe n'ezie na ha kwere na ọ bụ ofu Chukwu a na-efe. Ha kwesịghị iwe
afa dị iche iche hibe nke dị iche iche onye jee na omenala ndị na-ekpere nke a bịara abịa ọ bụrụ na ekwu ihe na-atọ ya ụtọ o wee oje hibe nke ya mana omenala Igbo bụ ofu ime omenala mejọọ ana ịta afọ n'ebe ọbụla ngwa gee ntị ụfọdụ ndị a ji afọ omenala na-emetọsị unu ga-ata afọ ya maka na imirikiti banyeziri na omenala ụfọdụ bụ ndị obodo ha kpara alụ dị iche iche n'ebe ha gba ọsọ jere mbịa ọlụ maọbụ jere ọlụ bekee ha eme alụ dị iche iche achụpụ ha n'ime obodo wee na-akpazi alụ dị iche iche ụfọdụ abanye n'ọfịa dịgasị anya na-esi afịfịa ejere mmụọ maọbụ nkwa maọbụ otu ndị nna nna anyị hapụgoro a na-enwezi onye na-eme ya ụfọdụ ejebupụta ya gwagharịa ya ọgwa tie ya nke ndị bekee amam na mmụọ na-agba akpụkpọ ụkwụ n'oge gboo ndị mmụọ ndị nna nna ya tiri anaghị agba akpụkpọ ụkwụ ụfọdụ weziara nke ndị bekee agwa nke ndị ọcha ọgwa esi gwakọta ihe niile ọgwa ekwuo asị na ha na-eme omenala ọkwa ununwa na-eme na a na-akọtọ ndị omenala Igbo adịghịkwa otu omenala Igbo adịghị achọkwa okwu ebe ọbụla a na-eme mmụọ na-achị udo maka na nke bụ eziokwu bụ na gboo gboo ewere ka ihe ji mee n'obodo mmụọ na-abịa ekpe ikpe ijide ụgwọ mmụọ abịa gbaa gị ụgwọ n'ụzọ ziri ezi etie nwaanyị ihe ndị obodo ndị ntorobịa ebupụta mmụọ ga-abịa ta gị afụfụ mee ihe ị kwesịrị ime agba gị uke ọ bụ ichi udo ka ndị mmụọ zetara ezeta maka na mmụọ abụghị omenala Igbo jụzie ajụzie ewee ebe o siri bịa mana ebe ndị nna nna anyị ha were ya wee na-eme udo na-ekpe udo n'obodo ewere ebe a na-ese okwu ejiri mmụọ na ihe dị iche iche ndị okenye ndị ntorobịa wee nke ha ka ha si ekpe ya eji ya dozie obodo mana gịnị ka a na-afụ ugbu a ụfọdụ ejego buru ya wee na-emetọsị na-eme alụ dị iche iche kedu ka ị ga-esi na-eme omenala na-eme mmụọ ị na-achọ ụmụ nwaanyị na-akwaghị iko na-atụgharị ha na-emetọ afọtọ ụmụ nwaanyị na-akwaghị iko n'ike kedu ka ị ga-esi wee si na ị na-eme omenala ebe ọbụla ị pụtara ọ bụrụ sọ ọgba aghara a na-amị mma na-eme ihe dị iche iche ndị agha abụrụkwa omenala nke bụ eziokwu ndị bụ omenala bụ ndị udo ịfụgodo ha ifo ebube ha maka na ha ma chi ha na-eji ọfọ ịgba agha gị na onwe gị agaghị emetụ gị aga mana gị na ihe na-achị ha anaghị eme ọ bụ ndị a na-eme udo maka ha na-eji ọfọ ha na-achọ okwu mana ịchọ ha okwu ịfụ ọgụ mmụọ ndị a bụ ndị gboo mana ndị a pụtara wee na-akọtọ na-emetọ omenala Igbo Chineke ndị Igbo na-efe Chineke bụ Chineke kachasị niile bụ ndị Igbo ndị ji ọfọ ana Igbo Chineke ga-eme ebere were ịfụnanya o were n'ebe ndị Igbo họrọ ndị a niile na-emetọ omenala Igbo na-jiri omenala eme ọgba aghara dị iche iche chere ha chifuo n'ala Igbo ihe anyị ji ekwu ya bụ na ọkwa na ndị ahụ chegharịa ha chegharịa ha eme ihe ha kwesịrị ime Chineke agbaghara ha ma ha emeghị ya ha ga-atarịrị afụ ya nke a bụ nke bụ eziokwu ihe anyị na-ekwu bụ ọ bụrụ na iso na ndị aji alụ dị iche iche ma ọ bụ na ewe ka isi n'obodo ebe ọlụ gị mechiri site n'obodo omenala ka ị ga-eji wọrịa ndị mmadụ na ị ga-agba ofu ebe ma ọ bụ ofu mmiriwa je nọrọ ebe a mee ihe dị iche iche mee na-eme anwansị dị iche iche na-anara ndị mmadụ ego chegharịa ugbu a oge ohere dịara gị maka na ichegharị ya Chineke ndị Igbo ga-ebili ịta gị afụ mechie gị ejikwa ụdị ego ahụ eme ihe pụrụ dị mma ndị niile mere ụdị ihe dị otu a be ha echichakwa na je jụọ ese ndị niile mere alụ n'ala Igbo be ha emechisiela ụfọdụ adịghị amazi ebe ha nọ ụfọdụ ndị mụtara ụmụ ha nọzi n'obodo dị iche iche amazi ebe ha si ụfọdụ ịfụ ha ị gaghị ekweta na ndị a bụ ndị Igbo gaba adịghịzi ya jebe adịghịzi ya ya bụ zere aka wepụ aka ewe n'ofe tupu ọwa aka mmadụ ma gịwa si na nke mba ọzọ kara gị mma ịpụtazie ijiri maka ndị a na-akọta enweghị ihe ndị Igbo ga-ekwu enweghị ihe a ga-ekwu gbasara ndị Igbo na-adịghị mma chigharịa maka na enweghị ihe ị ga-emegide nwa enyi gị nwaanyị ka ọ kpọọ gị nna ya ọ kpọọ gị nna ya ọwa aghụghọ ọ chọrọ ịnapụ gị ihe ya mere na enweghị ihe ị ga-emegide omenala mba ọzọ ka ị bụrụ mba ahụ ma ọ bụ ka a kpọọ gị na-ebu mba ahụ akpọgodi gị ya ị gaghị adị ka mba ahụ a ga-eweriri ihe a ga na-anapụ gị
abụ m Chizzy anị ka anyị gbapụ ọsọ ozigbo ka m kpọpụta eze ọha ka eze ọha wụọ ọjị ka anyị kọọ n'ubi ọya bịara eze ọha biko ana m ekene nwoke ekene nwaanyị ọga Chizzy nnọọ na a sị na ihe anyị nọ n'ebe a na-ekwu a na-aba na-ekwu echeru na ọ bụ ihe egwuregwu amakwa na omenala ka a na-ekwupụta maka na omenala ndị na-eyelu ndị enwe oke mere enu ma na mahapụ na anachi ana mahapụ anachi enu na emechi enu mecha na naha ka ya zọkwa ụkwụ maka onye hapụrụ anyị richegoro n'ihi emechi ya rutuku na ana dịka onye abịakwa anyị si abịa taata na masị Chineke kele n'igwe Chineke kele na Chineke mgbe oke mkpakọ na-ekwu ọchị tala ọjị a sị mama kwa ọgọdọkwa tala ọjị na-eme ndị Igbo na-ekwu ọchị batara ihe ndị Igbo na-emere ihe na-ekwu ọchị batalụ a sị na ndị Igbo ya dụka echi nakwa na-agwụ agwụ ihe a na-achọ bụ ihe anyị ga-eri nke eri agbakwa na ha ọsọ a sị omenala anyị na-ekwu nwoke ya amakwa na omenala nọrọkwa na nwaanyị makwa na omenala dị makwa mgbe na-eme omenala na-eji anụ ndụ aka nka isi wa mara oje jụọ ese onye ebe ọrụrụ jụọ ese asụ ya na-ekwu ihe oye ma ọ bụ na onye metụrụ nso je yọọ mgbaghalụ mana nke ugbu a bịarata nwe ụzọ onye chọrọ inebere omenala ya onye ọbụla isi wadara asụ na ọwa isi nkịtị ofe ma ihe na-eme onye ahụ nwa lideris ndị di ha mana machi Chineke na bịa mee ka anyị bụ ndị Igbo ghọtakwanụ maka na emenu mana na ndị ọcha nwekọrọ omenala omenala Igbo ama nnakwanụ a sị m na emenu mana omenala Igbo ya adụ ka echi nakwa na agwụ agwụ osi ụmụnne anyị bụ ndị otu anyị bụ ndị eji ihe aghụghọ na-awọrọ ndị mmadụ ego ndị mmadụ agbasa omenala ebe a ka wepụ n'aka ke nwere n'ofe mgbọka wụ aka mmadụ n'ọkwa na ihe ọjọọ ka ọ bụ maka na ihe mere mmadụ ka ya emechi emeghu maka na ego ọbụla ya tara na agwara nakwa na aghụghọ na amachi na ya adụ ka echi nakwa na agwụ agwụ ihe mmemme anụma ndị ahụ ọba a na-achị ebe a na ọ ya dụrụ nwoke na mmadụ nwaanyị na mma ndị na-agba okporo ụzọ ha gba n'udo bata n'udo na-enweghị nsogbu ọbụla aka mma egbuchu aka mmadụ egbuchu a sị ma bụkwara igbu mmadụ gbuo nwa abụkwa na eji ọgwụ onye sikwa na ọkacha bụ ka eji gbuo mmadụ ibe onye akwụkwara na wezoro mmiri osi anyị adụ ka echi anyị atakwa ọjị tata ndụ tata ogologo anyị adụkwa ka echi nakwa na agwụ agwụ ọ dị mma eze ọha wa n'ọjị anyị ga-ata ọjị tata ndụ tata ahụ isi ike ọjị nke ọ gbajiri agbazi eze ọha dum ọwụ na ọjị dịka esi awa afa eze ọha tụ ọsị ọ gbara otu a ka ịka ọ dị ọkwa na ọ gaziela ọjị nke a gaghị ya na omenala Igbo na-atọ ụtọ na ijide aka gị ọfọ ọ dị mma anyị ga-akọ ozugbo isiokwu anyị ka anyị kọ n'ubi anyị bịara anyị na-ekwu na n'oge gboo ọ na-abụ oluwe ka ihe gbagwojuo ndị mmadụ anya eje jụọ dibịa kara aka mana ị ga-afụ na otu a abaghịgo na ngwụcha afọ ugbu a ị ga-afụ ndị mmadụ ebido na-agba ọsọ ịfụ onye nke ọsị gị n'ihe niile ụfọdụ ekpecha na-ekpere je mụọ anya abalị niile enweghị ihe amụtara na ya kama ọ ga-adị ma ọ na-akawakwa njọ ọtị aka ebe ọ dịtụ ka ọ gatụrụ mma ihe ekpuchie mana ọ bụrụ na gboo ewe ndị ga-eje jụta eweda alụ ka ewe mụ na ya chọrọ ime ama m na oge anyị na-eto ọ na-abụ nagide ewe ka esi jee asị onye a jeje kpaa nri jeje nri mekọ nri rikọ na ihe ndị ọzọ mana eze ọha gịnị mere na ọ na-abụ ndị mmadụ ugbu a ha ga-ejego ebe niile jee chi ebe niile ha jere ihe niile a na-ebe ọkachasị ngwụcha afọ onye mbere ọ na-agba nekwa ihe niile ha kwesịrị ime ewe nke ha na-eme ihe akpochielu ha ọ nagide ometụ ka ọkpọ etu amanagide kwa ọkpochie kedu ihe ị ga-ekwu gbasara ụdị ndị dị otu a naka ndị nna nna ya na onụwa bụ ndị dibịa si akpọghere ndị mmadụ ụzọ na gboo biko ana m ekene nwoke ekene nwaanyị na m ekene onye ukwu na onye nta nke echi ya ezere nke na-emedo eze ma odoro m ebe nọ mgbe ụwa ka bụ ụwa mmadụ nwere ike ọ bụ na onye ha gaa ahịa ọzụta nke mana Igbo ahịa na ọzụta puku naira ọ na-nke ụbọchị ahụ olee ụbọchị ọzọ ọ bịa ori ọdatue ọ na-nke ụbọchị ahụ ụbọchị ọzọ ọ na-akawakwa njọ ọ na-akọta otu ụbọchị otu ka uche echuche si n'ihe anụnwa na ihe dụ mba azụta bụ ihe dị ụta mana ugbu anụnwa na ya na-ahazi enweta ihe na-ezuzie na ndị be nri na mbụ na ego na-azụta na-ezuzie na ndị be nri okwu ego eji egbukpe mkpadụ n'ezinụlọ mana ugbu a na-enweghị ozi na ya na-aza azụta ego na-ezuzie na ndị be nri ọsị ga eju ese enwere ike ọbụla enwere mmụọ onye ha kwesịrị na-esetụrụ n'alụ enwere ike ọbụna ihe dị na mbara ezibe ndị ahụ maka ndị iche ndị egwu ọtụtụ ere iche iche juru eju maka mmadụ hapụ ịdị na-awọrị mmadụ ibi ya ọ dị ka alọ na-agwụ a na ọ ga-alọ na-agwụ a
mgbe ị kwesịrị ije omenala oke mgbe aka bụwa na be anyị a na-apụrụ alọgwuo taa abalị 31st eji abanye n'ara ọzọ enwe ihe a na-akpọ dịka ihe isi nkwụ anụnwa nnukwu a olu taim eji achụ mmụọ elu mgbe eji achụ mmụọ abalị bụ isi ogwu elu mgbe eji achụ mmụọ abalị lutechi onye ọbụla mụrụ anya ebute ikwe edosi ikwe ọkwa ikwe enweghị dị n'ime bete ụmụaka niile onye ọbụla ga-ezu wụ na-asụ ikwe ahụ asị na onye ọbụla lahụrụ na mmụọ ga-eje kwuru onye ahụ na mmụọ ga-eje gbakwuje onye ahụ ekwuru onye ahụ onye elu oge ahụ elutechi onye ọbụla mụrụ anya na-asụ ikwe so ndị nna anyị bụ ndị nna anyị ọ bụrụ onye mụtagoro onye gbagotara ọfụma onye ha ozere ihe nkwa ha na-eti na mbalaezi na-asị ejọ mmụọ na eje ala ụna ehu omume ịnya nsogbu ụna a na-ehu ihe a na a na-asị ejọ mmụọ na ebe udo emeche eje n'ebe ọchụchụ aja kpụrụ ha na ije tinye tupu mgbe ha ji natazịa onye anyị bụsị bụ ndị na-asụ iko bụ ụmụazị ejeziri alahụza ụla a na-emekwa ha ya na-aga mgbe ahụ isi wa mmadụ ajụ ese ka abịa ndị mmadụ na-ekwusi na mgbe a na-achụ na mmụọ na-agba ọsọ eziokwu mana ihe dị na nke ọba bụ ndị mmadụ ekwetaghịzi enwe igwe na mbọ ga-ezu nzọ mmadụ na onye ahụ bụ onye mmụọ ọ na-eme eme n'ụwa anyị nọ n'ime mana oge mgbe a na-achụpụ imehere taa asị na kwulu mmụọ ga-ekwulu mmụọ ka mmadụ bịakwute mmadụ mana nsogbu anyị nwa bụ ndị mmadụ bụ na enwe ozi ebe anyị kwụ akwụ omenala ya anaghị eme ụka naghị ejigbo ndị nke tiri aka na omenala ekwule na-eme ihe alụ ewere na agbụrụ omenala ọsọ omenala ahụhụ mgbe omenala ji esi gwụpụta gbuo mmadụ ibe gị enwe mgbe omenala ji bụrụpụta gwụ na mmadụ ibe ihe n'ike ma ọ bụ go mechiwe mmadụ ụzọ omenala na-akwụ aka ọtọ ana ịkụba aka ọtọ na omenala ihe ga na-enye nsogbu ịkụba aka ọtọ na omenala ị ga-ịtụkwu na be gị o bụ isi ike nwe ezumike mana ọ bụghị nke ikpe wuru anyị bụla na asị na nnukwu ebe ọbụla ibụla ikpe wuru na-eme ebe dị ebe ahụ mana ndị mmadụ na-abụta gị na omenala bụ ụdụka na ọchata ogbue ihe ọbụla bụ mkpụrụ ihe ọma na-eji nwayọ wee na-abịa and mgbe anyị cheke nwe ọfụma na-agawa n'ihu mana nsogbu anyị ọba bụ na anyị bụ ndị ugbu a anaghị ala ike iji nwayọ wee soro ihe ụwa omenala maka anụmanụ eweta omenala mana eweta omenala ochikwe n'ike ọ dịkwa ka alọchi agwụ ana ọ bụrụ na mgbe waka bụ ụwa onye nweta ya nọ na obodo oyibo dị iche iche maọbụ onye nwabe nọ n'ebe dị iche iche na-abatahụ oje ju eze ka emede nwabe ya eji abatahụ ekwesikwere ike ọ bụghị na-achọ ka ewetara anyị eweta anyị nwa bụ nna anyị bụ ụmụ agịsị kwụsị na-agba mbọ onwe anyị enwe ọtụtụ ndị agha bụrụ ọ bụrụ na kesi ekezi agbata amago na ihe anụ asị na-agba bụ oriri krismas a na-agba anụ na-enwe nnukwute ihe na-eso weduko ihe akpọrọ efa wekwu ụcha agawa enwere abụfọ ha nawa ha jụọ ese enwere abụ ha bata bifọ ha naghachi ebe aka ha jụọ ese ije anyị batara ya ga-anakwa n'udo ije anyị batara enwere mmụọ ya ji ụgwọ na Anambra ezi anụ ya esetụrụ maka ọtụ eri iche ike onye ha bata ọgbasị o setụrụ mmụọ dị na be ha iwe na-ewezidị mmụọ ị ga na-eri ma ihe mmụọ na-enyere gị aka betị ndị mana bata nasara aka na-eme n'ọhịa ọjọọ bụkwana ihe ọjọọ a sị gị nweta nwunye mmadụ sachaa aka inweta ihe mmadụ ihe mmụọ dị na Anambra ezi ọma na-abata onwere ebe oge si na-abata maka na onye sụchaa ebe kpochie ya ebe udo ọchị ha ma na-abata onwere ụzọ oge ji na-abata mana nsogbu anyị bụ ndị mmadụ bụ anaghị ajụ ese mgbe ha nagoziri asịgụ na ọ bụrụ enwe ike onye na-abatakọrọ ọjị asị na ya na-egbu onye ahụ enwekwe onye na-agbanwekọrọ mme asị na onye ahụ na-egbu onye ahụ ndị nsi ndị aja gburu mama njukwu ese nwere ike ọ bụ na onye ji mmụọ ụgwọ na-achọghị ịkwụ mmụọ ji ụgwọ nwoke ahụ abụrụ ka na ọ bụ na-enwe ihe nri dị na mbalaezi ndị ahụ ọ bụla ndị ha chọrọ ha dọkwa na ihe ahụ bụ ihe ọjọọ ha chọghị ikpoche onye ajiche batazi omee nsogbu nọ na nri ebuga obodo oyibo ọnwụ ebe a gasị na mmadụ mere abịazie ka ihe asị ọnwụ n'obodo ya ebo ya mmadụ ya bụ na-enwe onye na-anaghị eji ụka na akụkụ ahụ asụ na na-eji ụka na ya magbule maka na ịma na ezi na ụwa bụ na ọbụla anaghị eji ụka na ya bụzi ekwensu na ya bụ ekwensu a na-afọ ya ma chefuo dat na nọ nke onye na-emetụla ya achefuo dat na n'ọtụtụ ebe dị iche iche ndị njọ nọ n'ụka ndị njọ nọkwa n'omenala enweghị ebe ọdụ njọ dị n'ebe niile ndị njọ nọ n'omenala ata afụ a na-atasị afụ ike maka na ndị njọ nọkwa mmụọ ji Igbo karịrị akarị ihe ga na-eyo Chineke na bụ nke ijekwuje nke bụ onye ezigbe maka na enwere ebe ọdụ ọ bụ onu ozi ahụ ka ị nụrụ maka ndị na-aga akpọ na ha chọrọ akara ekwentị ezi ọha ya bụ dibịa ọdịnala nwafọ Igbo maka ndị chọrọ ịjụ ajụjụ n'ihe dị iche iche ma ọ bụ chọrọ ịma ihe dị iche iche chọrọ ịga n'afa akara ekwentị dibịa ezi ọha bụ 080-723-52991 ya bụ 080-723-52991 ma ọ bụ
09038 676718 09038 676718 ma ọ bụ 08181895359 08181895359 ị nwekwara ike iwe dibịa eze na 08029567274 ya bụ 08029567274 maka ewere ihe gbagwojugo ya ma ọ bụ na ịchọrọ iji n'afịa na ọ bụ afọ dibịa kara aka ịkpọ dibịa eze ọha n'akara ekwentị nke ahịa gị. Ọ dị mma, dibịa eze ọha ọzọ dị ka ibe ya bụ na ewe ndị na-abụ eme alụ ewe ike ọ bụrụ na ewe ihe ụmụnna si ha mee ha eme ya ha apụọ jebe obodo pụọ gbafuo megide kwa ha anata. Mana ụdị ndị dị otu a bụ ndị ha jee mee nke ọzọ eje mee nke a emekwa emegide na ihe adịghị aga. Ajụ anyị na-ajụ bụ ewere ihe ndị omenala ụfọdụ ndị na ezinụlọ ụfọdụ ndị agha kwesịrị ịda na-eme dịka nna nna ha kwesịrị eme ya, ọ na-eme ya ihe a na-agarị ya, ọ hapụ ya ihe emechie ewere ka ya mmadụ ga-esi nọgide ogbubie agbụrụ nna ya si na ihe ọbụla gbasa. Maka na anyị na-anụ na ụfọdụ na-abụ anọgide si na otu afọ na-aga ugbu a ụfọdụ ga-eje ebe dị iche iche tụọ ego nweta nnukwute ego ya ofu esi mba ọbụla o si ọ makwa omenala be ha ọ pụta ọgwabazi ha obido n'osisi dị na be ha na ọ na-alụ be ha ka a ga-esi kwụta ụlọ ka a ga-esi gbupụta osisi ka a ga-esi mee ife dịgasị iche iche n'iji fụ na ekpochapụrụ ihe nọ na be ha na ọ bụ ihe a na-enye ha nsogbu. Gịnị mere na ụfọdụ na-eji nọgide asị mba na agbụrụ ha na ha chọrọ igbubie na eso ozi nke mere na ụfọdụ na-apụta ha gbawa afa nna ha zaba afọ onye isi ụlọ ụka ha ma ọ bụ zaba afọ ofe onye ọzọ. Ụfọdụ ihe ọbụla jikọrọ ha ekebịa sị na ha si ozi obodo ahụ. Nke a ọ na-ebute awọm ka ọ na-ebute uru? Ịma na abịa na ihe dị n'ụwa anyị nwa bụ ndị mmadụ na-eti onwe anyị na nsogbu. Maka ihe anyị ji na-eti onwe anyị nsogbu bụ na onye ọbụla a mụrụ n'ọbara oshi bụ onye oshi ka ọ ya bụrịdụ. Onye ọbụla a mụrụ ọbara ọma ya bụ ọbara ọma ka ọ ya ahụ. Maka na enweghị oke afụghị m n'ụwa ndị na mmadụ pụtara asị na ọbara anụnwa na-amịchapụrụ ọbara tinye ọbara ọzọ ọgwụ udogodo ọma ngwụcha kpamkpam onye ọbara gwụchara ahụ ya nwa ahụ. Enweghị ihe eme enumana omenala be nna gị bụ omenala be nna gị. Omenala nna be nna gị na-agụ nri nye omenala ahụ nri. Maka na ego na-agụrụ ego nwa bụ mmadụ ijekwuru onye na-eri nri obi ọbụla ọka na-ahịa ijegote nri ahịa rie ọbụla na ụlọ ka ị nọ ijegote nri dịka gote nri bụrụ eje ndị be gị n'ụlọ erie ụta aka ọrụkwana mmụọ ahụ na Anambra ezi ahụ na-enekote. Maka na obodo ọbụla abatara ụlọ ọbụla abata enwe mmụọ na-enekote ebe ahụ. Maka na ndị Igbo ọ ya na-abụ ihe mee ndị Igbo asị chimo maka na onye ọbụla wee chi nke onye ọbụla wee chi nke ndị ebekwana ihe bụ nsogbu anyị na mbụ ndị mmadụ na-enwe bụ onye ahụ na-abịa be ego bụkonu nke dị na be nke bifọ bịa na be nke gụnwa. Ọ dị ka omenala Igbo a na-eme ọ bụ na igburu nna gị efi ma mkpa efi jee onye ọzọ ekwa. Ụfọdụ esigo na ụdị a na mmịa na-ama ha je na-azụrụ ndị ọzọ efi na-akwa ndị ọzọ mana akwabeghị anụ otu ha si dụ ọ bụrụ na igbugbo nna gị efi gụgote efi ya ekpujie mmadụ ọ egbo ya ahụ ya ha nwa ole esi ma ọ bụ n'aka na dụka na o siri ike ma ihe mere na n'azụ. Ọtụtụ ndị ahụ bụ ndị ụkọchukwu ọtụtụ ndị ahụ ifụrụ anya ahụ bụ ndị mechegoro nke ha na-aweresigo nwa nwọrịa mmadụ ya achị gwụda ọ bụ ndị emegolu ụdị ụmụnne ha megolu amara ya gasị na ebe sọmbọdụ bụ onye ama ma ihe otu anụnwa ọ sịghị ihe na-asụ na ụdị ife a dị eme ọ pụta ụta osi nọrọ ọ bụrụ atụ na enwere mmadụ na ọ na-emere mmụọ nke dị na be salaka ọsụgo mene nke gụnwa ịma na ọgwụgwụ a na-agwụgwụ ndị mmadụ agwụgwụ andị nsogbu anyị bụ ihe gere ụta ndị naira ozie 20 naira. Maka na amago m dat na omenala ọ na-eri ibe buru ibu anda na-asị gị ihe achị gote ya ihe egote na omenala abụghị ihe buru ibu bụ Anambra ezibe nna mmadụ. Ụfọdụ bụ omume ka a ga-asịzi onye aja eme ngene nke m ụzọ mepee ụzọ ahụ emepee maka na ịma na isi m chewe nche ịma na Anambra eziri ka mmadụ iche nche ndị iche dị na Anambra eziri ka mmadụ iche nche isi ka m chewe nche ị ga-enye m ihe ngeji wụ na-eche nche ahụ maka onye pụọ ọnụ egwu ha na-echenu nche onye bụ mmụọ dị na Anambra ezi na ihe m na-agwa ndị mmadụ nwoke na nwaanyị na-ego anyị tita ata bụ na ka anyị hapụ na-awori onwe anyị ka a na-agwuo mmiri mgbe mmiri ka dị anyị n'obere ụkwụ ọ bụ mgbe oriwere maka ọtụtụ ndị mmadụ dị iche iche egwu abịa na ndị mgbe ochie enwe na-edebe egwu na be ha enwe na-edebe edebe ngwu enwe ndị na-eke ọfọ na ngwuru ọbụla nwere ihe ngwuru ọbụla nwere ihe ji ya na ngwuru
andị ha ji na ngwuru ahụ nna gị ego ihe ahụ gote bukwa ihe ahụ gwụso rie ihe dị n'ihe ahụ andọkwa ọbara ahụ ka o ji omụkwụ agụ andị ha ejike ihe ahụ enwe ihe meta ejike ihe ahụ na-ekele eke anda na ọ bụ maka na omenwa dịka na asị na mbalaezi na omenwa na-eme na mbalaezi asị na ọgwụje ote ngwudo si na mbalaezi omenwa akwụsị ọba ote ha dosi ọba ole mụda nwa ịghọta m na-ekwu ọ bụrụ na onye na bụrụ ọkpata ekwu na ekwe ha agaghị adụgide asị nwoke gwuje ote egwu debe n'idebe egwu na tinsị ga na-eme ihe ga na-eme ga na-aga aga ije ote egwu aha dosi ọkụ ma na ego ha abịadego ewere mụtawụ were zụọ agụ nri ọ bụrụ ka na onye ihe na-emechiri ụzọ achị nwoke na Anambra kwụsị ijide ọfọ oke eweta data ọfọ ahụ abakọ ọfọ ahụ dozi enwe ike mgbe na-eme ihe ọbụla na nna gị ọnụbeghị mmagụ ana ọmụtabeghị onye ọ mụtara ọ bụghị data ọbara ahụ mee gịnị na-eme ihe ahụ ntara mụtagụ isokwe na o jikwe na azụgụ nri ijikwe na-eriju afọ ojughị ekwe egbu nwoke oju ekwe egbu nwaanyị ịmakwa nna gị ụdị ogologo ndụ nwoke nka ịghọta m na-ekwu elu echi mmadụ na ọ bụ ihe ọjọọ nna ihe nna gị mere gị odo ndụ nwoke nka mụtagụ nna gị ụka nka gụ na nwoke odo ndụ na bụ ihe ọjọọ ewere mụtagụ and ohi ya ata na ụwa ndị anyị nọ n'ime bụ na nna o siri ike efu nna ya sị ka nwata ya na n'iyi maka isi nwata na n'iyi emechi ịka aza ukwere na-emechi maka na mgbe ị ka adara nka ọnwa ga-enego nka na ka ahapụ na wara anyị bụ ndị mmadụ abọtasị nọ nna gị bụ amoosu na-ata gị ụba sị nọ na-egbu amoosu ogboghị mgbe ipere mpe nna mụrụ gị mara ebe wik pọntị gị dụ ọ ma ebe oge emeghị gị nwa oke ogbughị oluse mgbe ị mazara ihe kwesịrị inye nna gị esi na ya bụ ekwensu maka na eje ebe ahụ onye esoghị wee pio bịa na-epio onye so eme ekpere na-eme onye so eji ụka na-eje si dat na ọ bụrụ ekwensu cheferat na ekwensu juru ebe niile oke ihe na-amụzi na mgbe na-eme omenala ụdị ọnwa adọhọnụ na ihe m na-agwa nwoke agwa nwaanyị bụ ka anyị na-achịda n'azụ maka na obodo ndị ọcha ije ejego na tenet obodo ndị ọcha enwe ọtụtụ ndị abụrụ enwe ndị ka na-agba ọtọ n'obodo ha gbakwara ọtọ ọkwa omenala ha ọ dị mma ọ bụlu eze dibịa eze ọha ka ị nụchara ugbu a maka ndị chọrọ ịkpọ ya n'oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka gị na onwe gị na-ege anyị wee soro wee tinye ọnụ n'okwu a mana ịchọọ ịkpọ dibịa eze ọha kpọọ ya na 08072352991 08072352991 ma 09038676718 09038676718 ma ọ bụ ịkpọ dibịa eze ọha na 08181895359 ya bụ 08181895359 ị nwekwara ike ịkpọ dibịa eze ọha na 08029 ya bụ 295 08029567274 08029567274 ọ dị ka abịa n'ihe anụwa mgbe ndị nna ka bụ ndị nna udo bụ ndị na-eme ihe na-ada ọfụma enwe ike nwabego ike ọ bụrụ dat na taa na o butere ekpalaịs taa elu echi ọ bụla ekpalaịs apụta ọ bụrụ emere amaka okwochi je ju ese anyị nwa bụ ndị ọgbọ agbara ọfụ anyị nọ n'ime ya anyị kwesịrị ihe megodo anyị dịka na-elu taa isi igwe aga echi isi agbakwa agụ a kwesịrị ije ju ese ka ama ihe bụ nsogbu ahụ maka na onye iju ese gị ji amata mmụọ na-enye nsogbu enwe ike ọ bụ mmụọ chọrọ ka enye ya nri enwe ike ọ bụrụ na mmụọ eji ụgwọ nwoke ọ bụ na ọ bụ na-enwere ndị ọjọọ na-egebe onye ahụ ego na mbụ maka na eji na ezigbo omenala arụ ọmaala ka m siri nwoke nwaanyị onye ukwu onye nta na-ege anyị ntị onye ọbụla mara nke ọjọọ na-emewepụ aka maka na ejighị njọ wee mere omenala ọ dị ma ugbu a tupu anyị aga iwere okwu mmadụ ma ọ bụ nwụtụ mmiri kedu ka a ga-esi rute na ebe n'afa gị ma ọ bụ ka isi eme nke gị iso na ndị na-abụ abịa ebubegodo ego ụzọ mkpọba afọ ego kedu ka isi eme nke kedu ebe a ga-eweta gị kedu ka esi eweta gị kedu ụbọchị eji abịa n'afa gị na mbụ abụ m onye Enugu steeti onye Nkanu East abụ m onye Mbulubu n'obu ego hụ ego Mbulubu ọ bụ ndị si Enugu na-abịa maọbụ ndị si ebe dị iche iche na-abịa ibute na Gariki moto Mbulubu na-arụkwa na Gariki ọ bụkwa ndị chọ ebe moto n'ala akwụsịgwu n'oye n'ala isi ndị baịk heviyo na be eze ọha na Mbulubu anyị evutego na be m abịa na mbụ na ebe gbasara ọrụ a na-arụ arụ otu m si arụwa nke mbụ otu aka esi ha onye enwekwe ndị agha bịara bịakwu mbịa fọdat na ihe dị otu akara masị uche gote ka m nwere arụ gị
ọnụ ọbụla iji nye m ekwe ndị m na-emelu ọbụbọ ka m ji alụ ka m akọwara m ji onye chọọ ịmata nke ọ bụrụ na ndị m na-alụlụ ọrụ ga-ekwu ọha ma onye chọọ ịmata ka eze ọha ji akpọ ma bụ ịjụta ihe gbasara ya kpọọ ya na 08072352991 maọbụ 09038676718 iwekwara ike ịkpọ dibịa eze ọha na 08181895359 maọbụ 08029567274 anyị bịachita azụ anyị na-akpapa ekwentị ka gị nwa na-ege anyị wee soro wee tinye ọnụ okwu